Agumba na oji ndamulo. Agumba na oji ndamulo. Anesifa anelikwoni ndamulo. Anangifa anatachikwosa ndamulo. Agumba nyelo onwe aka ndamulo. Mr. Oji nyelo onwe aka ndamulo. Agumba ikpego kwe mwana ndamulo. Oji lachago kwa yele Inesifa Inene jelika Ndamulo Inene ginenenga Ndamulo Makanando ibo fakuloku ese Better sofe feda flock together. Ndamulo. Onyu nubulebu amambana tame. Ndamulo. Agumba nochio. Ndamulo. Agumba. Mary. Bame shoku. Abuko to go. Lebisi. Abuko ndo ku ni ne dim no. Ijero katata. Adu ajo ijero katata. Wala kan to kwa samisi. Na ba ko kina me. Ijero katata. Enje moka. Ina bame shoku me ijero katata. Agwa ngo ni haje mtuka. Anu ma tuli jere tata. Ba jeme bele. Kede bi jere. Moka. Kede bi jere. Ndama kini moka. Ite na kedi gi nwoke. Kede enye we gi nwoke wa. Ya ha mo ko no o ahia nwoke do ko. Nwoke do ko. Nwa ga mecha do ko. Ina bi na gba ni. Ihe chọka ngwa ugbu a. Kedu ihe nwoke ahụ na-arụ? Ọ na-azụ ahịa, ọ na-ebu ahịa obodo oyibo, na-ebu ahịa abata. Ọ n'isiokwu na nna aṅụ Igbo. Mana amara m omenala be anyị ebe a. Ịma na otu ahụ na nwoke ahụ dị na mma, ihe gara ime ịrarị raji ebe a. O bute mmanya weta ọjị, weta mmanya nkwụ ọkụ. Akpọ ndị okenye, aṅụ mmanya n'isi gị gọzie gị. Isi na ọtụm n'ụzọ ọtụm n'ọhịa ka ị ga na-agagharị. Ịmakwa ihe ngwa ka otu ị ga-esi wee kpọ ya ka ọ bịa, ka otu ị ga-esi wee mee ya ka ọ bịa ebe a. Ị ga-echebi ya Mma kpe na ekwentị site na ịga n'ịchọrọ ife. O ka ekwa nke isi kpụwere mmiri ala. Ọ gịnị na-eme? Jụọ ọnụ nwa gị na-ajụ onye na ọnwa ka ị ga-ajụ. Jụọ ọnụ nwa gị nwaanyị. Nyanyị anụfere m ife nna gị na-ekwu. Nyanyị gwazi nna gị na ị na-eje ebe ị na-eje. Ọkwa ngwa gị okwu ya. Ị gwarọzi ya. Ya bụ na ị mara ebe onye a na-eje. Iji agwọ niile ọ na-eje na-epegharị. Ya bụ na ị mara ebe ọ na-eje. Ka ịkwa nke bụ ije agwọ biko kwanụ. Ọ gwara m na ya na-eje ekpere. Ọ bụzi ebe ọzọ o jere n'obe nwoke ka o jere. Amakwa m nke a. Ife ọbụla gbasara nwoke si ya nwoke asịrị ya biko. Aka m adị ọkụ ya gụpụkwanụ nne ya. Ọgba akwa m. Ị makwa enwe ebe nọ na-achatara ego ndị oge eri. Dị n'anya mgbe ụmụ nwokorobịa bịa buru ya va kwe mụta ebe si egbu ọkụkọ. Ndị agaghị aga aga nwezi onye ọmụ. Ma mmeri ma nwokorobịa ahụ ahụzi m anya. Onye na-agarị pịọm ka nne gị gara gị gaga bụra gba obodo bụrụ akwụkwọ ọsọ si na ọ na-aga ụka. Ụka jee mụtara m ihe na-eji dị ka azụ ite. Mụọ na-achụcha nne gị na-achụcha. Kedu ebe isi wee n'ụwa nke gị? Ị na-eji ji dị ka azụ ite. Nna m ọ dụrụ oji. Nna gị ọ dụrụ oji. Ime onye nna m bụ? Ọ bụ ọbụnya dị ọkwado sọọsọ gị nwa bụ ofu nwoke gbadogoro m na ndụ ma wee daalịa wee kwelụ. Ya na ife m na-agwa gị bụ gị biko iwe gị adịzi n'ọkụ wetuo obi gị. Ife gbasara okwu a ama m ife hapụziala m ya ama m ife m ga-eme. Ama m na ntinye ọnụ m ga-ewetara gị ezigbo ụsa. Ihe na-agwa ma ọ bụ eziokwu? Eziokwu ka m na-agwa gị. Onwenugwu okwu m gwara gị m gharịpụ gị. Ọ dị mma. Ama ihe m ga-eme gbasara okwu a. Akwado nwa n'ụlọ a amụ na gị na biko mma afọ ife mma amụ ife nna ịfụnanya m. Ị na-apụ ebe a nsị gị gị gwakwa nna gị jizikwa jee gwa papa gị iwe si n'ụlọ azụ zuru pụọ.
No, ọ bụ na m gwara ya ekwe m. Ebe na ọ ma ekwe gị. Ịgwa na ya agwa m. Ọmalụ. Ofe ife dị n'ebe nna gị nọ bụ na ọ ka mma ife ọbụla ị na-eme igwu ya onwe ike ghọta. Ọ bụ na ị ga-ejebe nwoke. Ụkpụrụ gị nọ n'ala. Nne ka m godo ihe nchọrọ ịgwa gị. Gịnị? Achọrọ m ije na nke nwoke dị ụkọ n'abalị abalị. N'ekwenụ m anya. Ala nwoke dị ụkọ ọ na-agba gị nwa. Nwoke dịkwa na-emezi ikirikiri n'isi. A na-ekwu nke i mere eme, ị na-emekwa ọzọ. A na-ekwu nke ijele eje, ọnụ gị emepekwesị na ị na-eje. N'ihi ji nwa afọ Papa anụ ya. ịnụ mgbe ọsị m na m ji egwe ka ndị ndị ewe Agwakwa gị, adọba ijikwa anya gị. N'iji anya gị. Iji anya gị. Onye raka gị. Ị na-eje ka ije lahụ na be nwoke na-emere ego n'isi gị. O jirọ gị gbaa akwụkwọ ma ebukwa onye mere ligi. Ọ bụ na ị chọọ ije na bie isi ya emedebe bụ jee kpọrọ ofu onye mere ligi unu ka o duga gị na ada edebe ewu na ji. Nne mma di ya mmemme dị eme mmadụ eme na amụlalarụ ọ bụ ọgọdụ m nnọkọta otu a mkpọrọ nwaanyị be m si ejije mbọ onye ya anụ mma ya eme ụmụ onye otu anyị na mmadụ na-achọ ịnụ o wee kpọọ ya ofu onye otu anyị kwasị ya na-esoro ya jee ebe ahụ ewero n'abalị di ya onye achọghị na eweje di na onye otu anyị alụmdi na nwunye ha agbasa ebe a mụnwa achọghị ihe ya ese m na nwoke dị ụkọ onye si ka ị ya atọ ụta nwoke ahụ ka ụta dịrị nwoke hapụrụ onye ọya anụ jekwube enyi ya nwaanyị nke nwoke ka ụta dịrị. Achọrọ m onye ya asị onye ụta jiri onye ụta na-adị ọrụ onye na-akpa eje naanị m eje nwa na-eje ebe ahụ. Ajụkwa m ajụ na ị na-eje ekwetakwa m edịchana m etijala ihe eje ọ dị mma. Nta ọkwa nna isi na ndị ekpote ịnọ mgbe si na ndị ekpote nwoke dị ụkọ enyi na aka ndị ekpote ya na ọbịa nke a gbasazi gị na nna unu ekwuchago m nke m aka m adị ọkwụ ya ekwekwa m aka m adị ọkwụ ya ọkwa ịma onye nna gị bụ ịma nna gị ọfụma o sechaa ife o na-ese ọnwụchacha igbo anya cha lalalala o wuola mma epụ gị isi nke ọbụla ị na-emekwa biko gwakwu ya nekwa m aka m adịrị ya. Olu. Oke na-eme gị imechala m ugbu a isi ndị amị ma Chineke m chere ọ bụ mkpụrụ ihe abụọ anụ i mere ugbu a ka ị na-ekuru ka ngwere si n'elu daa itu mara asọ n'ugbu isi mba bịa na-eke gị isi m bịa na-eke gị ma na ịsa n'ihu anya mbịa na-eke ike adịghị iji agụ jekwa pụta nkata adọwa nke ahụ ngwa chele m chere ijikerela ngwa chere ma bịa ma achịka akwa m ọchị ọchịkwala chere ele a otu abụọ atọ anọ ise ikepụla gị isii
Ogen. Onye. Okay. Mary. Anọ n'ọnụ ụzọ be gị na n'ọbụrụ ọnụ be gị kpochiri akpochi bịa ka ịkpọpere m ụzọ. Ulu mmiri anụghị m ya ịma echewuru m ịgwa gị nwere ebe m ji mara ewere ebe m ji mara echi gara aga chi njije hụ ndị ma nwe ji akwa ere ahịa wara aga m ịba izu ụka ọzọ bịaga na ya nara mgbe ahụ gị bịala mma nna Ya ke bụ na ị nọrọ ya na mma abịa echi ụka na-abịa abịa ọ bụ gị nwa na-aga nna n'ọnụ gị n'ime kịta isi m na ị nọghị ya ulu mmeri agamadụmana gị ụwa ulu m ịnụga o nwere ike ya wuru olu ndị agbata obi anyị ịma na ndị agbata obi anyị ba ka eji ha ọrụ ba ọ na-awụ ha na ụyọ nwe eji achịchọ wala ọwụ olu m ịnụga nna Okay, onye kwa mepere n'ụzọ ya ọbata ulu nwa ahụ isi adị nwaakịrị ahụ mma nwa ahụ baka nga ọ bụ na mgba nwoke ọ bụ dị mmadụ aka gị na ya na-emeka ihe Chineke mego na nwekwara ọtụtụ ụmụ nwaanyị na-efu efu isiri n'oge ugbu a ụmụ nwoke jiri ebe niile ma ndị si ala ofesi alata ma ndị nke nọ Naịjirịa ji ezigbo ego azụ ahịa ụmụ nwoke machara mma ọ kagodi njọ ma ndị kwagabara ma ndị buga nshi ha niile wụ nwoke nke masịrị gị gaa họrọ ọ bịa ka nwaanyị ga-enecha onwe anya gaji ịlụ ọgụ maka nwoke enweghị m ike a isi arịa onye ahụ mma adịkwanụ ka ikwugakwa n'ụkpa ka ikwuru ugbo nwere nwesịrị ọgbụsha eme ma ahụ adịkwanụ ka ị ga-eji ugwumaso ya wụ asị gị hafụ gani jeje so ma ndị eji apa balo na ndị eji ebushi ị ga-eji esoro nwe soro ọ bụ naanị ndị kwagabara na ndị buga nsị bụ ihe ị nụrụ kwuru ugbu a sịrị ma ndị si obodo ebe ọlọta ahụ ma ndị nke nọ Naịjirịa ji ego achụ ego nke sọrọ mma họrọ ịnụ di ya biko adịghị m njikere ịlụ ọgụ maka nwoke ọbụla nwaanyị mma akwụkwọ m kegaghị nga ata awụ ịhụrụ nwaakịrị ahụ aga m ịchụhụ ya asị nwayọọ eji ara ofere ọkụ a na-eji nwayọọ chụhụ ya ụyọ nga ya wuru ihe nga ime obiọmarị gị emechana m ya tijara iweala nwaanyị mma kama ma gị ime ya eluigwe na ụwa ekpuchigide onwe m ọ dịkwa mma n'ime ya gị lechaa m n'anya nwere etu ahụ mmadụ achọ m nwa agbọghọ ọbụla ka ya mbọ si mụ na ya zọga nwoke amụbedi nwoke ahụ na-afọkwa biko mee ngwa ngwa chụlaga nwa biko ịmara ihe gị na ya ji gị na ya kewa ya emechana m ya tijara nwarị mma nyere m tetetụ tọchị
nke a ka m na-echekwa nke a ịbịaghara ebe a n'abalị ezi ihe ma ejikọ ebe a n'abalị ọzọ nwaanyị mere ọ na-echere m ozi nne m zi m ozi ndezi ozi n'ikwu nne m na-abatazi chi ejibido m wee sị ka m dị ebe a ma ndị eyi broda ma ndị ebe iwu broda m ịgwapụ m ebe ibu ka m bịazie ebe a bịa dị na ụtụtụ m nawa karịa iji ndụ m atụ mgbere nawa n'abalị. ọ dị mma, ekene dịrị Chukwu na ijetara onye dịka m dọ. Ofu ihe m na-emerụkwana ka ị mata bụ na ọ na-abụ mgbe ọbụla m fụrụ gị obi a na-atọ m sọ ụtọ, mmụọ ma na-agwakwu m na ọ gị bụ nwunye m, mmụọ ma na-agwa m na nwere nwaanyị ọzọ mụ na ya ga-anọ obi ga-adị m mma karịa gị. onye m chọọ ime ka ị mara na m eburokwa n'obi ime gị ihe ụmụ nwoke ndị ọzọ na-eme ụmụ nwaanyị ndị ọzọ nya akpọta agbatọcha agbarapụ, mba, kama ihe m bụ n'obi bụ ikweta nnụọ gị ịbụrụ nwunye m, bụrụ nne ga-amụtara m ụmụaka m. ọ ihe m bụ n'obi ebi na okwu gị dị mma kama na nke obodo achọrọ m ihe ahụ chọpụta bụ ebi na ala ụlọ anya m na-emechizi emechi. anya gị na-emechi emechi. onye m na-ekwu na-atụ gị ụra ka ọ nwee ihe ọzọ. ọ bụ okwu ị na-ekwu na-atụ m ụra kama na ejere m ekpere n'abalị ụnyaahụ fotere taa ya jecha ekpere bata ụra mma alarụ mbido alahụrọ bido jebe ozi nọ n'ụlọ ejigide m ozi nọ n'ụlọ jecha nne m wee zi m ozi n'ikwu nne m, ikwu nne m aka njecha wee na-abata kịta ya nneba anya na-akọ nkọrọ kịta ihe nwa na ataka m ahụ taa na mgbagharị izuzu m ahụ taa. ihe kwesịrị ahụ nkịta bụ ịdị na ịhapụ ozugbo ụra. dị mma nke isi kwuo ofu Chukwu ka na-efe mana ka a ga-esi menụ ị ga-aṅụnụ mmanya gị tupu ịsa arụ, ị ga-abịa je saa arụ tupu ị bịa ṅụọ mmanya. ngwa ị ga-ebilite ebe a mgbe m na-asa ahụ Chukwu nye aka kwado ka mee ka ọchịchị obi n'izu ịbatazie mụ na gị ga-enwe ebe nwere onye ọzọ anyị na ya na-azụ ya azụ ebe a ka mụ na gị ga na-asa ahụ. ngwa ị ga-akwado ka ije saa ebe a ga-ekide je malụ kemgbe n'agbanyeghị na m amụrụ na ụlọ esi Igbo o wee nụba m mana etinyere amụ ụkwụ chọpụta ya mgbe bido mgbe wee tinye ụkwụ n'ọnụ wee na-ayọ nwoke a kwụsike n'Igbo kedu ife Igbo na-arụ ya n'ahụ ịkpatara ojide ọmaju ya wee lụọ kịta amagburu nke ihe a na-ebu omume ọjọọ, ọ na-ebu ha agwa ọjọọ dị iche iche. ọ ya maka nji agwa gị enweghị ihe ọzọ ị ga-eme ma ọ bụ iyo Chineke amara maka ihe abụọ banye nara ha n'ọbara ọpụpụ na-afịa ahụ. kere ụdị ụwa dị fa amagburu nka gị na nke gị si eje nwanne m nwaanyị ị mara
ndị a ifuru na-esi Igbo ndị ṅụrụ ihe nwere ọtụtụ akparamagwa ha erika ụfọdụ n'ime fa sesie Igbo afa na-ese fa lara ụla ụfọdụ sesi obutele ha si okwu na ụka ntigbu nzọgbu ọgụ ụfọdụ nwụcha o tinyere ha nkọgheri ọ na-ekwu ekwuru ụfọdụ n'ime fa nwụchakwa ya o nwekwe ndị na-aṅụ ọgba ha ala nwekwe ndị na-aṅụchakwa Igbo a ịfụ anyị edokwafa fa na-eme ife na-eme mana nke dị m bụ o sesie ife a o sesie enyi sie nri ezinụlọ niile ga-eri ndị mmadụ iri ga-eri orichepụ ya naanị ya ọkwa na ibupụtere ya dọbara ya anya ka ikute mmiri ya ejikwa aka tupu ị na-apụta oricha ya ebe a ka nsogbu mana ọkakwanụ mma na osesie olie nri ọ bụ na agụ mba na aga osesie ọ bụrụ nri nwa esie m nri binya mana nke bụ na osesie kwuru bata anyị ya na-acha ka onye gbu mmadụ mụ na ya na-abụ okwu na nka ụka mmanụ olibe nri izuola onwe gị ike mana Bridget ihe na-aga na ụlọ katọlik eli m ọnụ mgbe ọbụla gị na di m kwali onye nwụrụ ife a ka fụ obi ka na-akpọ di ya n'ekwenu m anya o di gị bụ onye ṅụrụ ihe di nke m bụ onye ṅụrụ ihe ha abụọ na-esi Igbo mụ na gị bụ nwunye ndị ṅụrụ ihe kedu ife ị na-ekwuzi esoro nke pụrụ maka na o nwere ife ya emekwa ka nsọ ọnụ kwa agụ mba di m ọsọ isokwa sọkwa nke ifutara gị kemgbe ọ nọta gị ọ na-esi Igbo ịgbachi ya nkịtị mana onye nke m ghọrọ m aghụghọ wee nụbata m kwụsị isi Igbo ose na okwu Igbo mmụọ nke izizi mmụọ nke abụọ nwụzie nwa nke ịtọ nwoke a naghachikwa azụ ogojesebe Igbo ka ezi ife ịchọ ka mme gị maka m ga-atụ ụta na ịma na nke gị na-esi kemgbe ya mụ ka ị na-atụ ụta ifugonu ọsịrị ọmụnwa ka ya atụ ụta ka ife na-atalị m ụta gị nwazie onye nke ịgwazi gị na ya kwụsịkwuo emesie wee bidozie wee sebe iwee mezie gịnị kwụsịkwa na ya biko tupu ihe aghọkwa ihe ọzọ kịta n'anya gwago m ụnụ ihe niile gbasara Igbo bụ ekpere enweghị ihe ọzọ ekpere ka unu ga-ekpegide gị apụọ ha n'ọbara Chineke pụrụ ịkwụsị ya ha da-akwụsị nwa ya nwanne m ọkwa ihe m na-agwụ ya si ya na ihe otu m si eso nke m na ọkwa ekpere ka m ji eso nke m ekpere ka m ji eso nke m iwe kpebie ekpeta gịnị mgbe ekpete ndụ ekpete na-arụzi ume oke ife anyị na-ekwu okwu bụ ka akwụsị Igbo ekpere ya enwere isi maka na ọjị dị gị ka na-esi Igbo mana ndị nwe na onwe gị ebe ị na-ekwu chọọ ịmarụ na ada akwụchi ndị Igbo ụzọ ikwuchi efu ụzọ faya egbunwu mmadụ n'enye ọkụjie gị aka nweziri ọzọ ya abụzi ọbụla ọkpa ka akụjiri enyi gị nwaanyị na-efe ihe eme ka ọ dịrị ya ọ na-eme n'aka gị rapụzianụ m onye abịazina nleta m ịmakwa na nna atụwa na o nwere ife agụbasị ya n'igbo ugene ka bụ ugene nke adịkọ nke agafere mmiri ịmakwa na o nwere ife na nna atụwa nwoke ime nwaanyị ji agbara m ọsọ ọkwa m bụ agụ mba ị na-ene anya egwu onye nye n'ime abacha agbago nchaba akụmana akwụkwọ nri ishishi ya dị mma n'ahụ ọrụ akwụkwọ nri chere emebiri ya ka m gosiri gị n'anya ebe a ga-ebido n'etili ya
gaa rịọpụọ ya arịọpụọ ị kwesịrị na-amụta ihe kemgbe ị gara bọnk onye ọbụla mere gị onye ọbụla mere gị ọhịa dị na ọjị etogo mụ na ife amana ikechi enu na ọ na-abụ njide ya n'aka ọ na amama ahụ riri ha ma enwe kechie enye n'im ka nsa samankwe ihe a samankwe ọkpọka ịja eriri enye gị nwa ezi oriri dị n'ụwa Chineke ịma ndị be anyị amara ife a na-akụ ife a na-eche na evie ka anyị na ịmara aka nke unu na-adị iche ihe na-eke onye agha na ntị ka mere abacha ka m na-agwọ nke ọ ga-ezukwara ọ dịrị adị onye ezumike m ya akụ ya mgbede kịta anya ya fụzi nke anyị mere n'abalị nwunye m n'okwu ndị mmụọ ọ na-achọ n'ụzọ ebe n'okwu ndị mmụọ ọ ebe ewe m ọkụ ya wee dachaa ya ọnụ. Long time no see you. Which one you do? Oga. Nene, if you see me here, you no go see me again. I am. If you don't see me, don't you say, baby, I don't die, yo. I never walk on that. I never pass so much. Long time no see you. Which one you do? Auntie. You know more kunu. Kambiano. Odebanya the number. Odoyewu. What? You can go. Even nanya nyanwu. Yeah, wo. I actually get creative teaching garden. Need them. Eba ko bi. Jana yo mazika. Naruo naruo kita na bem onye fu wen wayon ina ebu ewi ona go puo anwuru ya puo ka mo jidegoro anwuru ya puo ka mo fu na ewutem ka je nyo osio ka je nyo osio e kana nyo nsi ka bia wori aje nyo osio ka wori de ko na akoko ba bia de makwa ya ha gbara mo bochi agbajere ada nwai ọ na-agụ agụ na ọ bụrụ ka o si okwu ngwa ọgọba bịa kpọọ nka mgbari wee na-akọwarị ya na ọmụnwa bụ ọjiji anya m na-abụ wee nwe ya mgbe onye ọgba tutu bịa buru ya ka egbe si eburu ọkụkọ ọzọ ọ na-agụ ịmara ibe wee baa na ụlọ m wee were akpara aja m ogbu oge wee kwụwa ya sị ngwa butu ibere n'ala were aka gị tụkwasị isi gị were aka elu tụkwasị aka gị isi were aka gị elu ọ na-ebe mgbe sị na m ga-ebe gị kịrịkịrị ọ bụrụ na ịgbara gị eziokwu onye na-aga na-akụ nkwa patitu a ezigbo nkwa patitu mara mma egede wan ọ gaba iji ebe anyị na-eli anya ụtọ laga okuluka ka imecha ife a eziokwu ọpụkwara ya n'ọnụ mba onye ma ọ na-aga ọna ebe anyị na-ame chighara kwunye m nkata ana m ekwu etu ozi gba mma ka m na-akọwara kedu ihe o kwuzi eziokwu ọpụkwara ya n'ọnụ eziokwu pụrụ n'ọnụ dịka nna agwa gị ugbu ọ nọ n'ụzọ ị gara nke anụ ọhịa nwoke ahụ ka o je weta ahịa nwa ndị okenye ga-eri ịmakpọ ọrụ ife a na-ekwubu mbụ onye ara ka abịa tinyere osikapa ị na-atụ nka chere orube mba egwu atụ na anọma agụmba onye ara ka etinyere osikapa ya riche burukwa afere bịa ọzọ etinyekwenye ọzọ oriwe nke a riche natasị bịa si ndị tiri osikapa ebe a na-agba akwụkwọ unu na-emede etu ọ na-ese nwa nwaanyị ọ na-emefu etu o wee na-ese ịmadụkwana nke ị na-ekwu obere ekpuchana m onye be m ọ bịara ime igosi m ochowa mgbe nọjifu ya aka gwe ọnụ o ji ekwukwu nwe kwụ ya n'ọnụ ka nropụ ya eze ịtọ ja anya ọnụ otipụ ọsọ ịmara nwunye gị enwekọ ọnụ ọjọọ kama ihe chọọ ka ngwa gị ugbu a onye mụtara nkapị ya mee gịnị ya bee ya ọnụ enwere akụkọ m chọrọ ka ịkọrọ gị mgbe ọ nwere ijere akwamozu ịhụ na ndị agha nweta ndị a na-akpọ ndị ihu ha na-dawo ịmana ihe ọma kpara gị n'ihi na nwunye gị nwere ọnụ ọjọọ nwunye nwe ọnụ ọjọọ ihu ọma kpọ kama ihe na-akwapụ ịchọ ka ngwa gị onye mụtara nkapị ya mee gịnị
ya bee ya ọnụ adịghị ama ama oge ji ọnụ ya wee kwutere gị ofu Agụmbe ebebekwenu gịnị wee bee mma n'aka oroma ka nna ebe bee ya mma n'aka ịma jụọ onye nwaanyị na-ajụ m oroma ọ na-akwa adị mma mmadụ ike n'ezinụlọ ya dị mkpa ike n'ezinụlọ ya ajọka rapụ ya ike ka nọ n'ọbụ afịa awọzi m ama egwuregwu eji agbalụ bọọlụ nsogbu adịrọ Chineke kedu ife mmeri ajụjụ ka ọ kwasịrị ada ajụ mmafụ ajụ kedu ife mmeri iji kpọrọ amụsụ kpọbata n'ụlọ na-ekwuru ịkpọ isoro iwere eme nwunye m o wee bịa agha na igwurube ndị omime ma ndị peteri ma ndị mkpụcha na-enugharị ọ bụrụ onye aka ịkpọtara m o wee were ọjọ wee bịa be m amị m ife nwa na-eme osisi egwu oje chọrọ ndị ọya chọrọ osisi egwu ụmụ aka ọkwa anụmanụ a edowe na be m so na ịmụrụ nwaanyị na-ata amụsụ marifa na-agwa maka ihe a ji wee merụ ọjọọ ka o gwere ochikwu ihu n'afọ ha nezieni na awara si bie wọkọn nezieni na awara si bie wọkọn onye amị agba na-akpọ mmadụ onye amụsụ mana ka m gwa gị ọkwụsị na mbụ amụsụ mmafọ amị gị mịa pịọpịọpịọ ya kpọdo anya fụ na onwere ofu mkpụrụ ọbala fọrọ ọkwa n'ụlọ ya afịa ana m enu n'inu mmanụ ya harapụ gị nnọọ itikwa ọzọ nekwa ya ka m gwa gị ifuru ụkwụ a iruo igbu ikpere n'ala chini aka enu gwọ ụgba si Chineke ekene ọkwa ifuru ọ bụrụ na ụkwụ a na ọ bụrụ na ụkwụ a dị mma ife mmemme ihu njide mfechapụ ọnụ chie ọnụ n'ala mụnwa Agụmba na-atụba nwoke ime nwaanyị ji agbara ya ọsọ mụ jee nọrọ ala Agụmba hapụ ka abịa enyere ndị nsogbu eme ka m wetara gị ntụ abalị na-abụ dịka ọ na-ana ọ bụ onye anụ ụjọ agha ọnụ n'ala afụ ana Chineke nna ndị ṅụrụ ihe ụmụnne ndị ara ihe n'obo otu esi wekọ ya dị mma ihe mere ọnwụ dị kụrụ ya ofu mkpụrụ anyị adapụ ọ gara ka mma Agụmba m ka ị gbara ụla mma ha amakwaghị ọzọ m ka ị gbara ụla ee ka m si eme mma taa amaghị ịtọ ị na-ebe a oji nwoke ọzọ ma nwunye ya ụla ị na-adị ya ịtọ ọ sị na ife bụ iwe m na anyị bụ ndị ara ebe ahụ na-efuru okwu mmafụ amaghị ọzọ kịta tupu pụọ ya mmafụ amakwa nke ọkwa na-ala igbo ajọ ka awụla dị njọ ịgbagburu ofe unu na-abụ ka unu gbalụzie ọtọ zụọ afọ ọkwa ala ezigbo ala nwaanyị a na-eji ọnụ niile o ji ebe ọ na-apụta na-akpọ dịka ebe a na-atụchacha ọkụkọ ọ gwara gị okwu ịbịa ịkpọ m bịa mmanya ọ gwara gị okwu kpọọ m dam nwere ndị beribe ha kobi o were ụla mmụọ ọnwụ na ịmapụrụ ekpụrụ anya efu mkpụrụ anya dapụ n'ala mma nwere otigbu dị mkpa mma nwa nke ezi o mere ahụ ọkpara ya na-ebịa gwa m mmanya ọkwa na ala ọ dị nwoke a
Igbo ajọka. Gịnị mere? Nne, ihe mere na mbido kịta kọba gị ya ha ghọta nkụ ya chi ga-eji chi ga-efu mana ya ha ghọta. Nne, nwoke dị ụkwụ. Nne, Patrick abụghị nwoke, ọ bụghị nwoke ka ọ bụ. Nke ka mụ na nwoke kpọrọ onwe ya nwoke zuru oke ga-esi wee nọrọ n'ụlọ abalị niile chie fụta o metụọ m ahụ ọkpatụọ m aka o mee dị ka ya si na ọya na nwaanyị dị na n'ụlọ ihe ọ mebụrụ ihe eji ezigbo isi dobichie m ya ga-emekwa ya ebutuo dị na ama n'ọya ya wee dị na onye ọdịna emegodi mmegharị ahụ mụrụ mụrụ akụta onye ahụ okwu mee ka ọwa anya ụra bụrụ ya o mee dị ya n'agbanyeghị hụrụ ihe niile m mere ote nsi wee yiri akwa kwadocha na ihe niile ọ neghara ya anya otụgodị eburu ụkọchukwu ya ha edume mba mma mmekwa onye ọbụla mma awụ nnụcha onye ahụ ya emetụ m aka echi mma ha amụ nwa bebi ka amarụ ya. Ife na-akọwata ọ bụ na ihe Chineke nna na-egosi m na Chukwu na-asịzịlụ m asị. Nna ọ bụrụ ihe nkwu, ọ bụrụ ihe nnekwu, ihe na-achọ ka ị mara nkịta abụ na nwoke dị ụkọ bụ onye obi m nabatara m fụrụ ya n'anya ọnkwa m n'anya ka anyị were godi nke Patrick a debe n'akụkụ. Ị matara na ekwensu bụ onye ụgha bụrụkwuzie onye nduhie. Ịma nke anọ Nna ama ọ dị mma ebe ọ bụ na ị matara otu a ife njọ ka anyị na-ebu n'ọnọdụ a anyị ga-ekpe ekpere kpesie ekpere ike yọọ Chineke ka onye lee anyị aka rọpụta onye bụ di gị, ka onye lee anyị aka were aka rọpụta onye ga-abụ mkpụsị ngụ gị, onye ga-abụ di gị n'ọrụ gị dịka di, n'ọrụ gị dịka nna, n'ọrụ gị dịka nwanne. Ife a ka anyị ga-ayọ Chukwu ebe ọ bụ na ọ dị otu a o nwere ife ị ga-emere m ịbanye n'ime ụlọ ịdọkata akwụkwọ a iweta ofu idee ya Patrick, iweta nke ọzọ dee ya nwoke dị ụkọ. ọbụna ya wee mmalụzi ya na Chineke nna ka mmanụ mgbe Chukwu nna bido tụbalụ m asị maka na amata m na ọ naghị atụrụ m asị. Mama macha ndị ka ihe niile dị n'aka n'ime ọnọdụ a eweta gị ịkọ ya jiri aka gị nnọọ mechie ya ịkọ mechinye ya. Hey, Baba, oh Chineke. Hey, onye nwe muzi muzo gị ezi muzo gị. Oh Chineke. Daddy nyere m aka ezi muzo gị. Oh
papa onye ime n'igwe Chineke nna nke pụrụ ihe niile. Ezi onye nwe m amama amata ka ebu dike na dị mkpa na aga echeta obi esi ike nwanne otu onye dadi ọgbajuo dọrọ. Papa dịka nna akpọkwu gị na mgbe awa asị m ka ị gbadata n'ike na ebube gị Chineke nna bịa rụọ ọrụ dị ike ugbu a. Onye nwe m n'ezie elu n'etiti ụmụ okorobịa na-abụọ nke na-abịa ịlụ nwa m nwaanyị papa. Dadi ama m na ị gaghị eduhie m, ama m na ị gaghị arapụ m. Chineke na-ayọ gị ka ị jiri aka gị bịa rụpụta onye ga-abụrụ ya di, onye ga-abụ mkpịsị ngụ ya na-efu efu, onye ga-anọrọ ya dịka nna, onye ga-anọrọ ya dịka nwanne, onye ya na ya ga-anọrọ Chineke na ha abụọ a na-enwe obi ụtọ dịka di na nwunye. Onye ha abụọ ga-anọrọ ezi onye nwe m igozie ha n'elu ụwa nke a dịka di na nwunye. Papa ayọ gị nke a Chineke nna, ama m na ị gaghị agharịpụ m. Gbadata n'ike na ebube onye nwe m, bịa gosi anyị onye ga-abụ di ya n'aha Jizọs. Amen. Weta ofu. Odogwu dike. Hey! Amama amata. Onye nwe m, ama m na ị gaghị agha, ama m na ị da atọlụ m asị. N'okwu gị niile na-abụ na amen. Ekene dịrị gị onye ime n'igwe Chineke. Ịfụrụ ya? Ịfụrụ ya? Ọ Patrik bụ di gị. Patrik bụ onye bụ di gị. Ewepụkwa Patrik, aka m adị ọkụ ya. Enụrụ ife na-ekwu? Emmanuel onye mma anụ nwoke dị ụkọ. Ọ maka obi gị dere onye bụ otu ọgba Patrik. Ọkụ ya? Ife ihe mere ebe a. Ị ga-afụkwu ya. Ị ga-afụ na ọkwa Chineke nna bụ na amen n'okwu ya. Ha kama okwu Chineke nna nke pụrụ ihe niile ga-agabiga, eluigwe n'ụwa agabiga, ihe emecha efu. Agamako negharole ọkwa ife nne m gwalụ m agwa. Afụfụ ekwe m. Onye ka m gakọrọ ije ụwa, lenu ka m si jee ije dị n'ụwa. Afụfụ ekwe m. Ihe okenye na-efu, nwata rie n'ọjị n'ọma mfunata. Afụfụ ekwe m. Maka na onye kpọrọ ọba ya mkpọkọrọ n'ụwa, gbata obi ewelu ya wekpola afịfị ya n'ụwa.